onye dị okwe n'ụwa ori okwe ịmara nke a ịma nke ọzọ okirikiri ka na-agba ukwu ose ga-adị anaghị adịkwa ya enu onye lelia n'onwe ite ọgbanye ọgụ ịmakwana waja chọrọ ịbụ ụkwa pastọ. Hey, breaking news from the kepu nnanụ bụ na waja onye kachukwu ezigbo amụrụ ikpu ukwu na Ghana Ghana ibi na Ghana ebi ọrụ ụmụ dị ọka n'ihe o ji wee rọọchị ya were flight wee zi ọdụ wee from Ghana onweghị ihe ọ bata Naijiria bịa mee na ọ bịara ịzọ pozishọn n'ụlọ omenala bụ ụzọ eziokwu. Ka m gwazi unu nke bụ eziokwu, waja onye ka Chukwu bịara ịzọ pozishọn. Onye akịta pikchọ ya dị ebe akịta ya na Mathias nọ ya nọ Ghana unu ma onye waja ọ bịara ozugbo bịa Thanksgiving wute akpa rice n'one wute ego ede afọ ya na top givers na top donors. Abịaza during message interview and the consultation emejere tori ịmara Mathias pope ya pope gọvanọ ọ bụzi bishọp pope omenala headquarter mkpọ kịta heke na a na-achị kecha ọcha dakadakada ka ngozi ihe na-achị were ihe awụzọ omenala ka a na-eme kịta ihe awụzọ omenala a na-achị ike kịta n'aka enwego branch currently na Port Harcourt and branch a anụmanụkwa kepu ọkwa ndị ebukwu ụzọ wee bido omenala ụzọ eziokwu abụkwa ndị kpụrụ gị mkpu bụkwa ndị tara ọjị bụ ụzọ gbaba ọsọ okwukwe anya abụ pastọ kọdinetọ na Port Harcourt a na-achịwekwa n'Enugu na as some places na Anambra State. So ekego the state ka dị ọrụ waja were chapụ ọsọ ịma na ego dị n'ụka ya ka mkpụrụ nwaanyị nke bụ eziokwu ego dị n'ụka. That is why ọ bụrụ ego adịghị n'ụka why na anyị kwesịrị ịhapụ ka Katọlik na Anglican bụrụ so ụka ndị Igbo gara eje. Yes, ọ bụrụ ego adịghị n'ụka ekwesịrị ha ka ịhapụ Katọlik na Anglican ka ọ bụrụ sọsọ Christian religion ndị Igbo nwere anyị na-eje mana dị ụtọ na ego dị n'ụka ka eji enwe more than 3 million Pentecostal na one state. A na-azụ ana kịtịkịtị onye nke a abara 4 dikin 1 story building ndị a nọ n'ime 2 story building ndị ọzọ nọ n'ime 3 story building ndị ọzọ nọ n'ime 4 story building ndị ọzọ nọ n'ime. So Mathias nwanne m as a street guy nọ na mgbe ịghọtara m ihe a na-arụ abụkwa na ndị ụka erie n'ọrụ a too much and it's time for us to for them ịrụgharịkwa dị ọrụ kwa waja were chapụ ọsọ ba flight gafusi ego ọbụkwa ego ka ọ gafusi ọkwa investment ya because ọ bụ etufu ya atọ ụta wee jee Thanksgiving Mathias wee jụọ ese jụcha wee bụrụ na waja gbagotere na akaụntụ ya na-eku ume and ọmụ ihe ọ na-eme na biznes kịta etigo afọ ya na list ndị ya bụ bishọp na Ghana. So waja dị smart abịagobe were position nke even achọkwa osef ego slot waja dị ready ego slot ịbụ bishọp ụka omenala with 5 million ọ dị ready ego the slot with 5 million. So o nweghị amụhụ waja aka kịta na Ghana. So and they recognize gị so mark ya my word na before this year agwụ na agada babi ya anụ dewego branch of omenala ụzọ eziokwu na Ghana and enwe na Ghana onye bụ bishọp ka ebu coordinator waja ụnụ amaghị ihe ya na-arụ n'egwu a nwanne ebido ara chọọchị ọfụ ọ bụrụ onye a nwere followers gaghị faya onwe gị fayabada onwe unu ịchọrọ ife onwe gị buru ụzọ fayaba onwe gị ka iso n'isi so na mgbe anyị eke akụrụba chọọchị n'aka ka enwe branch nke iji alakpu ịghọtara at least waja nwanne m nwoke my friend were nwawa branch Ghana niile o nwezie some local branches a na-emepe na Ghana. The first church ya batara na Ghana which waja bụ the bishop ga na-ewetezi return to head office na mkpọ onye na-akpọ ihe ọgụta ọgbachakwa ihe. So waja na-eme you are a very smart guy onye bụrụ onye na-agbalas Anambra State na-agbalas bụrụkwa onye Ụmụdịọga nwanne odogwu Ụmụdịọga Triple T Hotel
One day I salute you. Guy, I'm here in business. Kita mmemecha chọpụtakwa bụ ebu president in. Sorry, onye bụ bishop ndị Omenala na Port Harcourt. This one they go here. And they watch here. I dey do na arepụta. But before the people na aga ọjị na aga ọfọ na atụ nzu. Ma ndị aka ha dị ọcha, ma ndị aka ha dị ọcha. They know where they get good. Yeah, na eze na Catholic Church. You know where they get good. I make get good. For the one that you dey fight naka. For the one that aja teacher naka. And onye ọbụla bụ okwu ọzọ. Ha chọrọ na omenala bụ ụzọ eziokwu. So, my best man the branch, I'm going to the war is not possible. One now, but onye ọbụla eguzi wayo na nke ikpeazụ to go and say where you can end my advice. More than advice at the movie. I think about okay, who got advise me? I need person to advise me. More than my advice, I think about okay, make you advice. Oh, I talk even onye ọbụla abịa guzi wayo na asị guzie ekpenta ma onye ọbụla ọnụ. Onye ọbụla ji gwe na asị gwe after all na onye anọ be you chọrọ eje wee bụ o ji onye mmanya gị ọgbụ. Onye ọbụla egwuru wayo na to God si guzie afụgo na ebe ọbụla na-enye ndị Igbo advice. Once if you ndị Igbo advice, ị ghọrọ onye ọjọọ na-afụsị gị as you want to claim say you know all. Ọga egwu oge wayo na chọọchị si gwuo gị. Egwu oge na dibịa si gwuo gị na onye a nọrị onwe chọrọ ejebe beta ma wasta nwanne mmadụ ọnụ. Jpac biko o nwere onye ji njarụ oge ite anya anapụrụ 2 million 8 beta sụwa gị ọrụ dị onye ahụ marị gị ọgbụ wee nara gị 2 million 8 idiot. Ịgbabụ na mmadụ ya arụ ọrụ wee wute ego ije ire agba akara abanye agwa oge ite wute atụ wee here arụ ire agwa oge ite nsị ndị gwuru wayo si even sef mpụ ka anyị ezigwu wayo ọzọ si gwugwu oge na-emaghị ihe ego mpaba ka ọ bụ anụ mpaba. Kita oga kita na heme kita ogo jide kita mmadụ eburu complain na nwe je task ibere nka wee becha wee sị wee be nka m chụọ aja ebe mee nga ebecha wee na-arụ ọrụ ego mara nsị ekpenta ma gịnị ma waa gị ọnụ. Ọ bụ na ọdụ odumeje voice ya chọọ ihe ga kata wee ya chọọ ihe ya eme ya chọọ ihe ya eme. Waja congratulations. Ya chọọ ihe ya eme.